Bebinka, Maggi. Olika abụọ ekwensu. Hey! Nga nga nga. Ele na-esoghodere m. Ele na-esoghodere m. Gị soro m gaa n'arụ, gị soro m pụta n'ihu. Emere m gị ụlọ, iji egbu m egbu. Ime ọ gịnị? Enyi ya, mpaghara nwaanyị. Ha? Ka ịdị nwaanyị ndị kwanụ nka. Bịa ka anyị gaa skuul na Gaba na adịwa m aga. Ịdị nwaanyị ndị nka. Iwe ekwensị. Iwe ekwensị. Iwe ekwensị. Iwe ekwensị. Mpaghara nwaanyị. Enyi ya. Ke oge ebe mmemme ọ bụrụ mụ na gị ibi ebe a. Kedu ife imeli ya? Ka m gwakwa gị, ọkwa ịfụ mgbe mmadụ ji wee teta ụtụtụ ọkụkọ chụbịa ya gbaba. Ọ na-agba ọ na-agbasi ike maka ọ mara na ọkụ anyị bụ eze n'abalị. Enyowekwugo nga enyo. Nene ga-ezule kuchie. Ọ bụrụ mụ na gị ibi ebe a na ifo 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 onye sisesara anwụrụ na na-awa ndo. Jee ka m gaba. Imo. Jee na-achọ dị ka. Ya baka mafere eme Imo na. Bịa. Magonia. Him na-achụ. Magonia. Mama anọrọ ya, o nwere nsogbu dị. Oh, look at Emekwa ebe m si. Esi m ebe ịkpa nọ. Ebe ịkpa nọ n'azụ ụlọ azụ ebe skuul ekwere dị nọ. Ebe ọrụ ọnụ nọ, ebe ka m si da gbafere. Ka m na-apụta otu ebe lelee anya elu. Ebe nkwụ ụlọ nọ n'ọrụ ụlọ nkwụ. M lelee anya elu n'elu nkwụ ote nkwụ mmadụ. Nkwụ mmadụ chama anọ chama anọ cha tọọ bịa rekasịa na adafusi. Imi imi mara ife imi nwee nsogbu n'isi. Imi isi adọrọ gị mma. Ya ihe a ka iji wee gbalụ na ịfụ nkwụ ọcha ebe niile, i wee gbalụ ka onye nkịta lachaa anya wee la ndị ebe a ka ị bịa gwa m na nkwụ anyị cha. Ọ gwụghị ife ị bịara. Ngwa na-ewu n'iwe na ọkwe mana ọkpụkpọ oku Chineke kpọrọ m sị m hụ ihe mmadụ na-emebi emebi m ekwula emebi onye njisi ka m bịa gwa ọnụ ya ka unu gbuo ya ka ndị ochi dagala bushiri ya. Chukwu akpọkakwa gị oku a mana anyị akpụzinago ndị oku a ya be anyị biko biko. Ee, mana nsogbu adịrọ, ị ya abịa ka ị naba. Biko isi ọbụla a ga-egbu ya kpọkwa m ụka m ga butechara ọnụ ya. Ịma na ihe Chineke zigara m na-eme ka m na-enyere ndị mmadụ aka. Imo bịa na ihe abara m. Ọrụ? Ihe ị ga-egwu erikakwa ahụ, ọ bụrụkwa iwe esi mgbe ike agwụgo gị. Esiri m esichana m nri, asịrị m akpụsi ofe. Ịnụkwa m nọ. Isiri nri? Ọ dị ka ị mama na agụrụ. Agụrụ agụ gbugere nne m. Ama m si ilu na agụ na ọ ga nga. Ama m si ilu ụdị ị ga-ahụ. Dịka isiri. Ezi na ofe m onwe. Elekere otu isiri hụtakwa n'ebe m dowere azụ. Mmiri m akwọ n'aka. Ịnụkwa? Anya m ise. Ofe kele gị. Ahụ m osi. Ofe amakọ. Nwa m ndị ke gị ma. Ị ga-ala ya. Ahụ na otu ọ dị nwa m. Ịchọka m echefukwala otu esi esi. Ihe ike. Ama ọgba aka eke. Fọm ya fọm mmiri. Nnukwu ofe kele atọgbugola onwe ya. Ọ fọkwara n'ite. Ọ fọrọ afọ anyị ga-eri ya n'ọpụta eti ahụ, ọ fọrọ nwatakịrị. Adịkwa nke fọgawe ya ụda ahụ nna m. Kene ya siri ike, arị nga ịga latrin gara ma. Hey, Ọkwa ọ ga-esi etighị ya mmiri mmiri na-asụ ya. ọ bụ ije ụwa. Ndị ka ị ga-akpọ ka na-abụ. Ụfọdụ ka ị ga-afụ. Ma ọ tọrọ ụtọ? Tọpọ, gbalịka. Ndị ka atọgbuola. Ọ ma itere ya. Na like ya. Madalụ. Nnọọ. Nwa mara mma. Ma, Olee otu ị dị? ọ dị mma. Nnọọ nwa m. Nnọọ. Nọrọ ọdụ. Nọrọ ọdụ nwa m. Otu ị nọ. Mkpu ga-amaka. Eziokwu. Kwụ ga-ama ka na. Mma gị kwanụ. Ọ dị mma. Nne nnọọ o. Mmiri ọ tara rie. Mmiri ya mmiri ọkwa aka. Nna m were mmiri kwa aka nwa m. Were mmiri kwa aka saa anyị rie nri. Rie ya. Mma gị kwanụ. Ready, nnọọ. Ewo. Igwe otu ya mara mma. Ofe ndụ. Kwanụ siri ike. Ofe nke a dị egwu. Etela ofe ete, ọ ga-esi. Ọwụ m shiri nwa m ọwụ dịkwa ya, ọwụ Igbo. Ofe ya amaka. Ime macha esi nri otu. Ọ na-eshi. Ọ m siri ya. Ahụ m kuka. Ana m esi ihe ọbụla na-esi esi. Ma akpụ ma garị ma ụta ihe niile ọ bụla na-esi n'ọkụ. I'm number ones. Rie. Rie. Maka ngwọtakwa ụtara. Ah? Na. Rie nwa m. Rie, o. Ofe ya amaka. Ofe gwere gị ofe ọzọ, nnọọ. Bịa ngwa. Bịa ngwa. Na kpụrụ lo. Kpụrụ kpụrụ. Hey, ụzọ ndụ. Onye ka m kene? Ọ mụ eze ala. Hey, Odogwu nwoke eze ala. ndị ndị obodo a sịrị na-abara shiri ihe a. Kekwanụ nke iji ugwu na-esi nri. Onye dịka gị chiri echi mụrụ ụzọ mụọ ọzọ, mụ nwoke mụ nwaanyị. Alụtakwana nwaanyị n'abalị nwunye gị nọ n'obodo mepere emepe agbara banko. Hey, amachana ihe ndị a. Ọ ka ijizi ewuru gị na-esi nri. Hey! Ife akụkọ omena. Asị na ndị kwu okwu si na ebe anwụdebe ka ejerebe. Maka na o mere bụ o mere gwa onye nke ọzọ si na ala dara ada adagwo. Onye kwatu na isi ya emetụgo aja. Daalụ nnọọ. Ọ dị egwu isi ka ị bịa. Ma ka m butere ya. Hapụ oche, kwa gwara gị agwa mgbe isi m ịhụnanya na-ebu gị ka mmanya, kwa gwara gị agwa. Anyị gbakọrọ agbakọ gwa gị. Gba nwunye gị ahụ bịara ebe a na-eme ya ka egbe na-ebe ọkụkọ. Anyị gwara gị agwa. Na ife ikwukwanụ bụ ife mere eme nke dị ka eziokwu bụ na n'ezie afụkakwa m nwa ahụ n'anya ahụ. Amara ndụ ntu a ka ọ ghara ọrụ nke na-asị na ije nwoke na nwaanyị bụ ngwugwu ekechi ekechi nke onye kechitere mgbe m na-eji okwu m na-asị unu duga ma ma nnọọ dị mmadụ ahụ ka ọ bụ mana ọ bụzi ife anyị anọkwube na m akpọchara akpịrịkpị dị n'ajị Igbo na-ekwu n'okwu onye nwa ji ya ama na ebe m na-ayọzi onye ọbụla bụ onye nke m dịka ị nọrọ bụ onwe ka ihe esi wee nye aka ka ọ nataba maka ifi gịnị ntụ ọ nọ na siti obodo mepere emepe ojuru m afọ Ụmụazị enwere ịfụnanya dịka nne na nna na-enye. A dị bụọ ọ na-esi ike, ọ bụrụzi mgbe ọ bụ so ofu onye. Ebe ọ bụrụ m nnukwu nsogbu onwe na ife ya emenwu gị nwa na-afụ ya na siti, ọ bụrụ na ya akpọnata nwuru m, ọ dị m mma ya natabazịa, ya natabazịa tupu ọgwụgwọ. Mmiri ama na-ehi n'anya. Ka o si na dị, ị mara ahụ eze ala. Ana m ahụ ya n'obodo mepere emepe. Nkwa m na-ekwe gị taa, aga m akpọlata n'ụlọ a. Aga m akpọlatarịrị ya n'ụlọ a n'izu ọbụla. Ime nke a ma na-egosigo nne ịfụnanya. Ana m ahụ ya n'obodo mepere emepe, aga m akpọlata n'ụlọ a. Nke kwere maka Chibụzọ. Chibụzọ oke onye bụzi n'isi afọ wee kwaba okpu. Chibụzọ jebekwa n'akwụkwọ mgbe na-etere anya, ọ ya afọ abata ya ka m ji esikọba n'ife nwa nwatakịrị ya eri m nata ka ofe ife o jiri wee chịkọba okpu. Ihe eche na ọma mfịa arụ mkpasị afọ ogu a na mmekọ ya na nke a tinyere ekwupụta ya. Maka ama na ebe isi bịa tere. Okokobioko, m ga-eri n'isiri. Ọ bụ na mma na m ga-ebe, aga m azụrụ ọgwụ maka ịsa afọ afọ ọsịsa. Ebe a nwere ọgwụ m ji enwetụta n'ihe m na-eri, biko. Ọgwụ a na-agwa iletazikwa ọnụ na nnukwu nne m na obele m wee tolite. Enwere m aka nte. Isi nri wee chee arụ. Anaghị m eri osiriri. Ee, emere n'ugbo ahụ na isiokwu m ji ahụ na ala ahụ nọ n'ofe mmiri. Ee, enwere a na-achịrị ere, ịmara ala, n'obosara ala ahụ. Ee, anụ na-achịrị ere n'ego ego dị ala. Ọ mara mma, nkịta mara na ejiri onye ga-eji ere. Baby. Hello, hey. Apụta mgbe m si na ị pụọla. Agbamara m na kichin si nga m gwọta ụtara. Biko, ihe awụ ụtara ka m gwọgara nga. Ama m sị gị laruo. Kama ị ga-aba gaa kichin gaga shiwe nri. Gị megha nke n'ọkụ gị na mmadụ ofe nọ n'ime ya. Akpụ a jidetu ya. Mma m si nri and akpụ anyị nwere ha yi eji amị. Ịghọtago nri dị n'ụlọ, ọ ga na-abịa bụ bụ ndị ka ọ nọ n'isi. So o nwere ka ọ dị na mbụkwa nri na anya bụ na ya ama nlizikwa nri anyị si. Ee, ọma ndịcha mma o. Hey, isi gide ewe. Ọkwa ka iriri ngụda ọwụ ngwa ka m si meta eke. Jide nnọọ afọ ọma gị erika. O, o nwere ihe mma eji eme ma mma m si nri ka m bịa naba. Na-ewe iwe. Adị m ewe iwe. Thank you. Ya wa ọkpụkpọ oku Chineke kpọrọ m ọya. Ọ ịdị na-enyere ndị mmadụ aka. Okay. Nsogbu adịrọ. Ebe ọ bụ ọkpụkpọ oku Chineke kpọrọ gị, ị ga-eburu ya pụọ Bishọp Okonkwo ije ketụ ndị mmadụ n'ezi. Ọ nwekwara ndị chọrọ ha karịa m. So iburu ya pụọ ịpụ ezi kesabe ya kesasịa ha ịbakwa. Ọ ha ncha bụ ọkpụkpọ oku ahụ. Ịghọtago? Thank you. Ngwa okelecha mma gị nụkwa. Oh nna. Bye bye yo. Bye bye. Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m. Onye na-elo gị n'oye, onye ahụ were ọnwụ, ma gị were ndụ, ndụ bụ ihe ụtọ. Esi na mmiri Jọdan, esi na mmiri Jọdan o, gwa adịfọta, ezuwo m oke. Esi na mmiri Jọdan, wee saa ahụ ugboro asaa, dịka onye si gwara m, aga m eme ya otu ahụ ruo ugbu a, adịmacha, ezuwo m oke. Maggi ụwa niile. Maggi, Maggi. Maggi block rosary. Maggi mụ ife a na-alụ. Ịgala etu m gala ugbu a. Maggi nke ihe na-anya ka ụgbọ ife ị na-arụ mmiri nwanne ya agwụ n'ụzọ ha? Alajeghị m n'ụlọ anyị. Agajeghị m n'ụlọ anyị. Ọ nne dị m nsị m ga-agbara mmiri. Agwara m ya sị aga m agbajiri drọm ya mgbe chi na-eji ele. Nne di gị? Ma gị, ị nụọla di? Onwezi ya mmanụ. Anwụọla nụ mee. Ihe mere na wo, ọwụ sọ alụọla m, mana afọ ntị ha lụrụ ya m. Onye mere akwanụ m wo, brother Broko Zorim, bibi m. Ịmana Imo, ọ bụdịkwa mmiri Imo, ọ bụdịkwa mmiri Imo. Imo ka enyi gị nwoke. Imo? Imo nke mma? Hee. Imo na-akwari mmadụ amazi kemgbe nke mee. Ọwawo Dan Eliza, onye nwe onye isi mbụ bụ ụzọ kpọrọ m nwunye nwa m, nshi ebue, esi nwunye nwa m, m ga-ebele, esi nwunye nwa m. Nnukwu ihe m ga-eme, m wee n'onwe m tịgara brother Broko Zorim for betterment for war. For betterment for agba m ọsọ metasị. Ọ betterment, asị dị m beta, nso bọta. Lele, I plan wala marriage join. Lele, what the hell ntakịrị? I plan n'ọla ya, ha si ogige eme anyị Pejin Boys. Ị marala Pejin Boys? Ndị nnọọ chụpụrụ akwa onye ka nwoke otu m chekwa na onye Pejin Girls ga-ababa chịkụlali akwa ka onye ke nwaanyị ya wụkwanụ m. Nsogbu adịghị, mana ị ga-agba mbọ na ị na-agijide nwayọ ka mmiri a ruo ụlọ. Agajeghị ịkwahụ onye nwe m ga-emere onwe ya ha mgbe m na-agaruru egwu. Bịa m atakịrị gị. Nsị ma akwa ịmarala sị ọ ga-adabara anyị ma abụọ. Ma ya wuru ma brother Broko Zorim nye nshi na church. Aka m onto ovulationship. Ndị mmadụ megekwa emege. Agba m ọsọ metasị. Agba m ọsọ metasị. Nnukwu na ihe m kwuru ngala ugbu a, ọ gara akọ mpeteri. Ịkpasị nwa ihe mere gị ji akpaga gain. Ọ maka nwata Anambra ahụ ele ha na-akpa ebere ebu aba asịgara anyị efuro na efuro. Ọ maka nhikwu akpaga gain. Nwata akpọga bebi nta, chema agwago otu eji bebi nta ga ahụ atagbuo ka nkọta. Esi na mmiri Jọdan, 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 wesa ugboro asaa, dịka onye ozi gwara m, aga m eme ya otu ahụ ugbu a adị m ọcha ezuo m oke. Ele nne di m. Mma! O nwa m. Elekwele. Ile nne m. Aw, bịazie m. Bịa. Anwụọla m. Elekwana mmiri na ya. Ọ bụ n'igwe akwa m sị gị mere onwe gị aha mgbe m na-abịa ruole. Mekụta ọzọ. A na-agwa gị okwu ị na-atụchasọ nkịtị. Nyekwa anya mana asị a na-emerụ nwaanyị ọ na-emerụ onye ndị mma ife a na-emerụ gị ọbụ mechaa na nke kwofu onye mgbu na-enye lọv ma paakị kwa one side. Chena ije gbawusi anụ pụta ebe a na-eweta m eji anụ eme lọv na vileji unu jikwa m anụ eme lọv nke nka ngwụkwa ya ụmụ nwoke niile mụ eme lọv anwụsigo. I'm telling you, ndị fọrọ afọ kịta ha niile ọ nwaanyị ya ụmụasị ibe m kwa. Ị na-apụ ala? Ala ọ na-apụ gị? Tupu m chọrọ iso mpago mma gị. Mba. Mpago mma gị. Mma Mpago mma gị. Mma mpam. Oke ime nizi na all this men nọzi bọ nke acha anya na native ha n'ụwa ga-aga bụzi ndị ngwa bi. Mba. Ị na-agwọta anyị mamịrị? Ị na-agwọta anyị mamịrị? Kwụsị ga ama ibi uwe ọzọ mgbugbu nga ficha ọnụ gị. Ficha ọnụ gị ọsọ. Ficha ọnụ gị. Atara kwa na-ege elu. Ọ dị ka ịkpali mmadụ ada Afrịka arụ. Jesus. Hey. Ekwuru m ekwu, ekwuru m ekwu na Polycarp ahụ dị ezigbo mmanụ. Polycarp hụrụ na mụ na bebi narị na mma. Ọnwụ ji agba oke bịrịbịrị mgbe ọ na-agba bebi bịrịbịrị n'ahụ. Mana ebe ka o ji were egbe tọdo ya n'ụlọ? Mba, mba, mana ihe ahụ nwụrụ na mba. Polycarp ọ dị ezigbo mmanụ. Ana m enyo nwoke nwa m enyo, enyo m enyo, enyo m enyo. Nwa m ahụ dị ezigbo mmanụ, mana ihe ụlọ sịrị ya mee, onye nọ n'ime m karịrị onye nọ n'ime. A na-eji ekpere na abụ ọma ote gbuo onwe m ogige. A na-eji ekpere were abụ ọma gụpadụ ya okote ihe were egbuo onwe m ogige. Ha, mana ihe ahụ nrọ na ụdị nrọ dị ihe mgbe nwere m ịba ka a gasị m dị m ịba kọ ọkọmando ka ndị a tiri dị ihe ihe ndị a na-eji sie ebido ọ na-ara m ahụ ọkpụkpọ kọmambụ kọ mba mba ada ebe a tara akpụ nwaanyị akụzigbuola onwe a na-akụzi ada abacha n'ime kọpre kọ. Ke nke ị nọzi n'ogologo ezi agụ akwụkwọ ọ pụta chere Pọli ị na ọ ga na-akụzi ihe na klaasị ọ na-ekwe n'isi ka nke nke ihe si n'elu mgbe esi n'elu ọ pụta na ihe niile ha akụzi ọ nwụrọ nke ịmụta ịpụta ebe eburu akwụkwọ na-agụ n'ogologo ezi ebe ka ya nọ mụtakarịchazi ihe. Na anyị na wine kwuo ogo ịpụta nọ na main road bụrụ akwụkwọ na-agụ ọ banye ịgụ na main road gaa bụlụ eke bụ bụlụ eke ọzọ gị banye ime ọfịa gụọ ya ụbụrụ gị amachigo bụ na ọmachigo. Enwere m piti n'ebe ọ nọ. Unu mma na-anya ote m na-ahụ ọdịda n'ime ọnụ. Ọ bụrụ na anọdụ mgbe mgbe onye nkụzi nọ na klaasị na-akụzi ihe, so onye ọbụla chọrọ ijide edukeshọn ya ahapụkwala edukeshọn gị mega emega hapụ ya edukeshọn kpam edukeshọn na-esi gị n'ime mapụ fiam. Copri. Hope you guys are doing good. Copper. Copper. We are fine. Thank you. Hey. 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 So me don't call Chineke. Me agwagokwa nke ahụ. Ọ bụ na gị si school bata ito m. Chukwu n'isi kọpa yi. Okay. Ma nwa biko gịnị alụ? Ị na-akọzi na ka o toro aka aka ọlụ Chineke. Chi ọnụ. Agwagokwa m gị ihe a before and ana m agwa gị ọzọ. Mụ na Pọli na-ekwu okwu adịghị na-etinye ọnụ. Pọli ọ bụ onye nwoke ka ọ bụ. Chi ọnụ. Adịghị na-etinye ọnụ agwagokwa m gị ya mbụ. Adị m ala bịa gwakwa enyi gị nwoke. Ya dị na-eti okwu mụ na gị ọnụ. Na Chukwu enwe problem. Na na Chukwu alụ ka nye gị na nwaanyị n'ụwa. Mgbe dị problem lụrụ ka m na ya nwee. Ebere ọ na-emegbu ole m ọnụ. Eweta m ebe akwụkwọ nọ n'ọkụ mmụọ. Ụnụ anụghị ihe akwụkwọ nsọ kwuru. So ndị kọpịrị na ndị gọọmenti sendịrị na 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 skuul anyị ka ha bịa fee skuul anyị. Ọ bụ ndị unu na-ele anya n'otule na nọ nga na-alụbọchị ahụ. Ụnụ anụghị ihe oziọma Chineke na-ada aghara aghara na chigharịa nụ n'ụwa ụwa ga-agwụ mgbe na-adịda anyị. Ụnụ ada mee ụnụ bịa nga nọ na-alụbọchị ahụ. Ka mgbakwa na agwa ebere na-emere m ọnụ maka Chineke ekwuola ya n'akwụkwọ nsọ sị a ga-ebibi ụwa mgbe a ga-ebibi ụwa otu esiri bibi ndị Izrel mgbe mbụ otu ka a ga-esi zụbata ọkụ ọkụ nwụdị ọnụ niile nwụ ndị mmehie lụọ ọnụ n'iyi. Anyị nwabụ ndị nsọ ga-anọzi n'ala eze eluigwe na-agụ obi nsọ ma ka gị na-ewa hapụ biko Keke ga-adị gị elu ebe ọkụfụ ebe nọ. Keke ga-adị gị elu isesi ya eska Adamu na nwaanyị n'onwe gị. Ndị mmụọ si ekwe fogbukwa gị keke rịa n'elu ala ekwe akpụdo gị aja. Ịbịakwa na-eke ọkpọkọ kpọkọ n'ọkụ. Eji m ọbara Jizọs eji m ekpere na abụ ọma. A na-agwọ n'okwu ala eze. Onye ga-anọ okwu Chineke okwu mmụọ All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. Love you.